Mmegwuregwu Itiokpa kpọrọ 2018 Senegal Light Middleweight International bụ onye bu ya bụ onye Anambra bụ Chinedu Okeke bụ onye na-etu dike abụrụgo onye meriri Hucho Duk wee buruzie ya bụ ọla na nkafọ 2022 dike bụ onye jibu ya bụ ọla n'afọ 2018 o turu ugo mmeri wee merie Duk bụ onye Bayelsa steeti wee bụrụ ya bụ onye tụsi ugo mmeri ahụ dịka ndị ọkaikpe ya bụ asọmpi ahụ si wee kwekọrịta na asọmpi ahụ achịkọbara na Nnewi. Chimezie Ume wetara anyị ozi ka ya bụ ihe si wee gaa. Agbata nke abụọ nke International Boxing Championship bụ nke akpọrọ African Safari bụ nke ndị kpokọbara ya bụ ụlọ ọrụ Kimpton Palace Promotion nakwa Heritage Boxing Entertainment. Kimpton Palace Promotion bụ ụlọ ọrụ ndị na-akpagharị na mba Afrịka ma na-achọ ndị ntorobịa ndị nwere mmasị na ịkụ ọkpọ ma bụrụkwa nke nwere akwụkwọ nkwado site na ụlọ ọrụ Nigerian Boxing Board Control, ebe ụlọ ọrụ Heritage Boxing Entertainment bụ nke a na-akpọkwa HBE bụ ụlọ ọrụ amara dịka ndị na-akwado asọmpi etimọkpọ. Na agbata ya ka otiọkpọ nke si ala Nigeria bụ Musa Gado Sahabi ma emeriri Israel Ogbodo ma nweta mmeri na agbata HBE Lightweight African Boxing Championship. Ka ọ na-ekwekwu ntịntị oge asụcha ya bụ asọmpi etimọkpọ ka Maazị Okeke onye jikwa dike wee mara nọrọ wee gosipụta obi aṅụrị ya na ya bụ mmeri, ebe ọ nọrọ wee kelee ụlọ ọrụ Heritage Boxing Entertainment otu esi nye ha ohere iji wee gosipụta ọnatarachi ha. Ọ nọkwara wee kpọkuo gọọmenti Anambra steeti ka ha si na ụlọ ọrụ Anambra State Sports Development Commission wee hụ na a kwadoro asọmpi etimọkpọ ebe nwere ndị ntorobịa dị iche iche ndị nwere ezigbo ọnatarachi na ya bụ etimọkpọ ma kọwaa na ya bụ asọmpi nwere ike ibuga Anambra steeti n'ụga gburugburu. Ọtụtụ ndị ọnụ na-eru n'okwu na asọmpi etimọkpọ si ebe dị iche iche bụ ndị bịara na ya bụ asọmpi.